Abraham, chia. Chibe. Sini play bola hatu. Ojola. Chika olio. Mwana mwana. Echigan magochi basa kwa ka church. Chia. Ojola. Chifimo. Adukwamma. Nna mo. Oleke na no chia ogini na-eme. Ụmụ ọkụkọ ahụ ahụzụ ole m agbata. Kama okutu ka m chụrụ ọkụkọ na ọkụkọ m gbigiri hụ maji ga kpughepịa. Ọkụkọ m ji agaje ụmụ emem akabọ Uguta LGA. E nwere otu nwunye anyị nwaanyị alụkwara n'ebe ahụ Ezinne Maria Chikwere mma ọpara. Ọ na-eme birthday taa 1st of January 2022. 1st of January o wee amụ ya. Ụmụ ya chịkọta aka sị mba na mma ha awụ nwaanyị ma mgbe ọ na-akụzikwana mgbe anyị wụ onye nkụzi dị ụma na ụkwa teachers anyị niile akụziri na school mgbe anyị wụ ndị teacher. Nke wa teacher. Ama m gị ọfụma leke wụ teacher. I were once a teacher. Ka ihe na-akụziri ha. Ihe m kụziri ewu RRK. Ọ ihe m kụziri mgbe anyị nọ na school. RRK wekwana ihe ọ pụtara wụ rugged religious knowledge. Maka akwụkwọ nsọ the only people who take this kingdom by force are them violent n'ime ndụ ha. So m jiri makpụrụzie n'ime rugged part of it na-akụziri ụmụazị teenage and rugged. Kụzigide nwaanyị na-eshupụ ite nga agbakọ ajọ abụọ n'ihe ndị mmadụ na-ayọ biko put me. She was once a former president of ndị CWO, St. Anthony's Catholic Church ụmụ Oguta ụmụ emem. Ayogide esi awụrụ ahụ chialedi ya sị mba ngwa ka ya wụrụzie dị chialedi kwe Chibueze women's wing ụmụ emem akabọ ya wụrụ ayọba ahịa si ya ngwa ya wụrụ chialedi ndị Santa Cruz ya sị ha wụrụ chialedi ndị CMO ya sị ha wụrụ chialedi ndị Broclosiri ya sị ha na abụọ shi na ya wụ n'ozu olulu ya. Nwaanyị kwanụ mgbe ọ na-achị anyị mgbe ọ chịgo ụmụ nwaanyị CWO wụ n'ala anyị na ebe ọ chịgide ndị omenile anyị nwee catastrophe na ndị nwede onye nwaanyị niile ọ chọrọ na-enwedị ihe na-akpọ catastrophe wee ihe ọpụtakwa n'ụwa nwaanyị ndị ọnwụle enwe pieces n'ime ndụ ọnwa obi umeala ọ wụ taa wụ birthday ya m na-asị ntụe m ihe gburu ọkpụrụkpụ ọ ga nwaanyị ma kwesịrị ebute ihe ri mma ote mabige ọ bụrụ na eto eghu na-amụ anụ ma ọwụ ọkụkọ ma ọwụ akarị tụọ ihe ri mma ote gasị ya nne m Maria nne m happy birthday because iwu nwaanyị gbara mgbọrọgwụ n'ime Chineke. Ụmụ gị niile ma nwa gị nwaanyị nọ London ma ke na Amerịka ụmụ gị ebe niile ha nọ otu ka ha niile chiri akịrị so sepụlụ ụwa ledi nna anyị gochiere anyị nna anyị mmadụ iselebreti nne mgbe ọrị mma happy birthday Ezinne Maria ọ ga-adịrị gị na mma iwe stọch Catholic ihe iwe stọch ebe m na-ahụ dị ọkụkọ m na-ewe na ga-alaka ụmụazị adị Abraham bịa elide ego ọcha. Are you ready? Are you set? Listen to me. Are you ready? Ebe